Unu anụkwara na Mmirienweilo ji polisi wee kpụrụ Okongwu dibia? Okotorigba bịakwanụ ka unu nụrụ nke na-afịọ n'ihu akwụkwọ na-akọwa na Mmirienweilo jere n'aka ndị uwe ojii wee degasịa ife wee si n'ife Okongwu dibia merie wee gwa ndị polisi na fa ji ekpuru Okongwu dibia wee sị na ndị polisi ji ekpute Okongwu dibia wee hapụ na kọstọdi fa. Ọ na-abụ na alụsị sabari aha alụzi ọrụ ala na-azụ nwa ọha alụzi ọrụ Mmirienweilo ya atụ Okongwu dibia na alụsị ya ka alụsị ya kụọ Okongwu dibia ngwụrọ ma ọ kụọ ya isi ma o mee ya ofe ife ọ hapụzi alụsị ya wee jee welu ndị uwe ojii kpụrụ Okongwu dibia. Echenna sabari otu na alụsị ya gburu onye nwa na Japan, gbuo onye nwa na Indonesia, gbata ụgwọ na Eke, gbaa onye nwa ụgwọ n'Afọ, tigbuo ndị nwa, zọgbuo ndị nwa. Oluzie n'ebe Okongwu dibia nọ alụsị nwa ọha alụzi ọrụ ọ bụrụzie ndị uwe ojii ka a ga-eji wee jee kpụrụ Okongwu dibia. Maka ndị na-agbaje n'alụsị ka eje tụọ onye nwa ka o gbuo onye nwa ka ọ nata ego. Nekwanụ ndị unu na-eje n'aka fa ka o ruzi na keesi nke fa jebe n'aka ndị uwe ojii. Bịakwanụ ka unu nụrụ ife atịrị Okongwu dibia mere Mmirienweilo ji wee kpụrụ ya. Unu echetalụ nya bụ vidio Mmirienweilo mere wee sị na oge ya nwaanyị bịa ọmụgwọ bie na nya bụ oge ya nwaanyị chabịa ya n'anya na nya bụ Mmirienweilo ya amabụla oge ya nwaanyị tụpụ n'ala tụgobie n'enu akwa gbaa ya iche na mmadụ bụ ewu gbaa ya egwu ọlakịrịpụtụ oge ya nwaanyị etieri ya mkpu ọtụ na nya bụ ife na ọ bụghọ njọ na onye lara oge ya nwaanyị na ọ bụghị alụ na onye agha ya akpụkpọ alụ nke bụ na ndị mmadụ pụtara wee sị Mmirienweilo n'okwuwara ọnụ n'okwuru alụ na ya fichapụ ọnụ ya na ọmakwa na oge ya nwaanyị ya ọ na-ekwu na ọya dalarị na ọmakwa na ya bụ nwaanyị na-anụ di na onwe ka ibie na-anụ ya na onye ọ na-ekwu ọya ala ife na ọ na bụ nwaanyị ajaduka nwaanyị ka nọ na di oya eji wee pụta wee na-ekụziri ụmụazị na-etonyite na ịla ọgọ nwaanyị na ọha alụ na ya ficha ọnụ ya na-agbanyeghị olu n'onwe ndị na-eme ya na ọha ife onye na-akụzi nkụzi dị ka ya ma ama ya pụta n'ihu akwụkwọ wee na-anye agwa ndị mmadụ na-enye ndị yutu advice na falarịwazi ọgọfa nwaanyị na ya bụ ife adịghọ mma. Ọkwa ya bụ vidio ka Okongwu dibia ripostu na peji ya. Onye nke a na-akpọzi dibia Okongwu dibia bụ eze akịrịka ọkpọnkụ wee mee vidio wee sị Mmirienweilo na okwuteghị ife ahụ okwu na ya kwugharịa ya fichapụ ya bụ ife onyonyo n'ihu akwụkwọ ya na ife ahụ okwuru adịghọ mma na ọhọ ndụmọdụ o kwesịrị ide enye ndị yutu na ntụ okwuru eketa na ndị na-ekwetara ya okwu na ndị na-eso ụzọ ya na-enwere ike ọgọfa nwaanyị bịazie ọmụgwọ na nkefa fa ejide nwaanyị mmadụ na-agba ya iche na mmadụ bụ ewu jide ọgọfa nwaanyị na-agbazi egwu ọlakịrịpụtụ na-atụrụ ọgọfa nwaanyị ụtụ amụ nke bụ na ọgọfa nwaanyị ya na-etiziri fa mkpu ọtụ na ya bụ ife adịghọ mma. Sinsi ahụ Mmirienweilo wee hụrụ eze ntutu wee taa wee pụta n'ihu akwụkwọ wee na-echi Okongwu dibia warning si ya na oya eme ya ife na oya eme ya nke a mee nke ọzọ na mbọsị ọ ya anụ afa ya n'ọnụ ya ọzọ si omeye nke nwa echekwa na Okongwu dibia kpọkwa ya afa ka ọ tụzie ya na-arụsị sọbarị. Sinsi ahụ o kwuchara ife a Okongwu dibia mechaa mee vidio tikwa ya ndo sie ịmaka Okongwu dibia si ekwuru n'ọkọrọ gbagoro agbagoro ọkọrọ gbada agbada mana sinsi ahụ Okongwu dibia emezikwa vidio ọzọ gbasara Mmirienweilo ama adịrị na nya bụ ife ka na-ewe Mmirienweilo iwe na Mmirienweilo echefubedị nya bụ ife. Unu mana onye nke bụ wagaji kala aja ahụ na onye nke ahụ na Mmirienweilo na-adị na mma na fana abụbụ utu uru na utu ọrụ nke bụ na wagaji nwa Abaga napụtara mgbe ahụ wee na-agwa Okongwu dibia na ọ na-akparị Mmirienweilo na nya bụ Okongwu dibia adịghọ mma imere ebele na mgbe ndị uwe ojii kpujebu nya bụ Okongwu dibia na onye bụ wagaji gbalụ mbọ taa ụfụ na ndị kọntentị ndị ọzọ ewee je kpụpụta Okongwu dibia na ọpụtago kịta wee na-akparịzi onye otu ya na-akparị nna ya ka onye na-arụrụ ọrụ mmụọ na ọrụ ife kedu ife ya akpụ ya na-akparịzi ya na o kwesịghị ịkparị Mmirienweilo na nya bụ Okongwu dibia echefugo ife nya bụ wagaji merie si ọpụtazie kịta na-akparị nna ya ukwu nke bụ na Okongwu dibia je welụkwa voisi nya bụ wagaji ise ndịrị mmadụ pụtakwa gbaa ya n'ihu akwụkwọ na-agwa nya bụ wagaji okwu gbasara nya bụ Mmirienweilo. Okwu na ụka Okongwu dibia jikwa Mmirienweilo a wee koru ọkakwa nkụ ma nkụ onye nke a na-akpọ ọnkụ IB pụtakwa na-abala Okongwu dibia mba si ya na onwe ife ọzọ merie kịta na fa ya apụtazikwa. Unu amakwa na onye nwa ka nya bụ wagaji jebeziri China onye nke bụ Mmirienweilo wee werụkwa ndị uwe ojii wee jezie kpụrụkwa Okongwu dibia. Echekwa na o chefugo nya bụ ife na ochiri Okongwu dibia echichi si ya
na ọkpọkwa ya afọ ọzọ na ọya akpụrụ ya o wee je kpụrụ Okongwu dibia na Okongwu dibia nọkwa n'aka ndị uwe ojii kịta. Unu makwa na Wagaji mere ife onyonyo mgbe ha na-asị na ndị udo ya achị kwesịrị ịkpụrụ Mmirienweilo ọ na-afịa n'ihu akwụkwọ. Wagaji wee pụta wee sị unu na Mmirienweilo na onye isi ndị uwe ojii na-adị na mma na ndị ife anụnwa nya ndị udo na-achị na fa ya akpụrụnwu Mmirienweilo na bife abịa ịkpụrụ ya na onye isi ndị uwe ojii ya gwa Mmirienweilo na ọdụzikwa ka nya bụ Mmirienweilo o ji onye isi ndị uwe ojii nwanụ wee jezikwa akpụrụ Okongwu dibia. Hei, ọ hapụzie alụsị sọbarị ala na-azụ nwa ala nwaanyị ataba ọ hapụ ya wee jee welu ndị uwe ojii kpụrụ Okongwu dibia. Ọkwa ọ bụla onye ọzọ nwere ụdị okwu a kịta ọtị ya ka anya bịa ka ọ tụgharịa ya Okongwu dibia na arụsị ka o mee ya nke a ma o mee ya nke ọzọ o ruzie n'aka ya ọ ya atụ Okongwu dibia na arụsị. Echekwala na Mmirienweilo na ọ pụta o buru ọjị buru ọfọ mee vidio si Okongwu dibia atụọ ngo na arụsị taa eje ana aya ebute ya ebe a ihe anwụ ihe adụhụ ihe eme nke nwa mee nke ọzọ alụsị ya akụjighị ọkpa kụjie ya anya kpuo ya isi o ruzie taịdị nke ya alụsị alụzi ọrụ mana alụsị ya si ebe a jee ụmụahịa ka ọtụdo n'obodo oyibo jee Indonesia ka Malaysia jee kụwuo mmadụ. Okongwu dibia nọkwa Naijiria alụsị nwe ejideghị ya ewelu ndị uwe ojii kpụrụ ya. Otu birikwananụ bịakwanụ ka unu ebe nwanne anyị nwoke a na-ayọ Mmirienweilo ayịyọ na ya gbaala Okongwu dibia amamife a na-ayọrụ ya ayịyọ unu ya gwa anya were arụsị ya jide Okongwu dibia unu na-ayọ ayịyọ ngwa na Okongwu dibia ilegha alapụtagwu egwu ebee ka akịrịka ọkpọ nkụgo nọ ọkwọzi ụnọ ya azọpụta kpọkwa ya ka ọ bịa zọpụta na Mmirienweilo akpụrụkwana ogwukwanụ ka ha n'ọnụ. Ị ga-eme wee nyere m aka na-ata gị ka olu onye nna ya ayọyọ ya ntị maka na ejighị m kọntaktị ya ịghọtara. Onye bụ ihe a bụ nwanne anyị nwoke Mmirienweilo akala akwụ ịgbarịa m anyị nchaghị ama onye sabarị nwanna o nwere ozi gị lu ntị olu ụmụaka and anyị bụ ụmụnne anyị abịaghị ka anyị kpasaba ịghọtara anyị abịaghị ka anyị mebisibe. So ozi bịara na ịgbalụ nwanne anyị nwoke kwa akwụkwọ na police for defamation of character and delisi ife dị iche that's ka anyị ji Okongwu dibia mara. So when the case came to me njụọ ya ife ome ọ sị na ọmụhọ nọ last na ọ chetara na o post video mmadụ mere about you maka ihe nkụzi wish na mmaga kpọbi ya ebe a so nsi ya ọdịcha ọsị m maka onye kọntaktị m nyeziri ya sinye nọmba ya ka ọ gwa m ihe o mee. So mgbe na-aya ayịyọ n'ọkwa n'ikwu amaghị ibe ezi ya anyị ncha niile bụ ụmụnne bụrụ na anyị ncha niile bụkwanụ ụmụnne na anyị ncha niile bụkwa na ụmụnne na anyị ncha niile bụkwa na ụmụnne and ị ma na a na-asị na Igbo na-egbu onwe fa mana anyị ga-eprove wrong na our own generation. Ama m ebe o si mejọ gị mana ana m aya ayịyọ n'isi ya apology ka m na-ese isi ala adata ebe akpọ ya ọ kasị na ayọ gị lapịa o nwe mgbe oluzi njụkọta ya ọsị m o mesị akpọchi ya m sị m ihe ọzọ jitekwa bụ na o nwe mgbe esi anyị ga-eme ya ife or something lead to threat. So wee mee vidio wee sị that na ihe ọbụla merie si jide Mmirienweilo ọkara abụ nchekwa ya chee ya nsị ọ bụ na eziokwu na iji evidence not threatening gị then nwe ihe mere vidio gị. But the other way round we are still young ma mụ ma gị ma onye ọbụla nọ n'ime kesi a ka anyị na-adọ onwe anyị ndịdo. We should be looking for a better way to raise our land, Igbo land ịghọta karịa na-adọpụta nwanne anyị n'ama. So I'm pleading on his behalf Mmirienweilo ọkala akwụ biko ayịyọ ka a na-ayọsi ike na-asị na ka anyị were ka ọmaka na-achị imela anyị ka anyị kpụrụ ya ekpofuo ide petition. So biko degharịa ọ bụ na ihe ekwenụrụ m doo nwanna na onwe ebe eji nga eje onye nweghị kịta ọ na-afụta ya na ịchọ ime ya ife onye ka mmadụ ịghọta ị na-eche ime ihe onye ka mmadụ which na ọ ya bụrụ ihe obi mgbawa. So biko nna ayọ ya biko ahụ ana
onye ọbụla o si kpaso gị iwe gbaghara do gbaghara o were bụrụ ya ka emesịanụ biko nụ nyere m aka taa gị ya Mmirienweilo ka ya apịghị tobo ogo busaba nkụ nyere m aka taa gị ya si ya do ya gbaghara mmeti pikchọ Okongwu dibia Okongwu ike marụ ndị ọbụla ndị eji afa marụ ha yọta ịchọkwa ịnọkwa na comment section si ya please forgive our brother yọta ọ ya anụ ama na ọ ya anụ daalụkwanụ ka emesịa